anyị ga-ala ala otu ụbọchị dịka ma ọmị anyị na-alaje anyị ga-esokwa otu ụbọchị wee laa. Abụ nọmba 142. 142. Abụ ọbịa go mmadụ niile. Abụ ọbịa onye isi udo anyị na-ekele gị n'ihi ohere ọma anyị nyere anyị n'ụbọchị dị taa izukọta n'ezinụlọ a Chineke nke ụsọ niile nke ndị agha ịbịa bụọ abụ ọma dị iche iche were tụọ aha gị n'oge a Chineke anyị chọrọ iwere otu okwu maọbụ abụọ site n'akwụkwọ nsọ gị were gbaa onwe anyị ume anyị na-arịọ gị si gị biko bịa nyere anyị aka nọnyere anyị n'oge a dị mkpa n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Praise the Lord. Hallelujah. Anyị chọrọ iwere otu okwu na abụọ chịkọta ememme anyị a site na oziọma Jọn isi 14 malite na amaokwu nke mbụ ruo na nke isii. The Gospel according to St. John's Gospel, chapter 14. We will read from verse 1 through verse 6. Oziọma Jọn isi 14 malite na amaokwu nke mbụ ruo na nke isii. Ka obi unu ghara ịlọ mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na mụ. N'ụlọ nna m ọtụtụ ebe obibi dị. Ọ bụrụ na ọ bụghị otu a, m ga-agwawori unu, n'ihi na ana m aga idoziri unu ebe. Ọ bụrụkwa na mụ onwe m aga idoziri unu ebe, agaje m ịbịa ọzọ, m ga-anarakwa unu nye onwe m, ka unu onwe unu wee nọkwa ebe mụ onwe m nọ. Si ya, onye nwe anyị amataghị ebe n'ala, anyị si anya amara ụzọ ya. Jizọs si ya, mụ onwe m bụ ụzọ na eziokwu na ndụ, ọ dịghị onye ọbụla na-abịakwute nna m ma ọ bụghị site na m. Amen. Praise the Lord. Hallelujah. Isiokwu anyị chọrọ iji jikọta oge ememme nke ofufe a bụ isiokwu na-asị ka obi unu ghara ịlọ mmiri. Nke a bụ okwu ụla mgbe onye nwe anyị Jizọs Kraịst na-akwado ịlakwuru nna ya n'eluigwe.
dị na ọ dị ka ndị na-eso ụzọ ya obi ọ na-alọ ha mmiri isi ewu ole otu anyị ga-eme ebe ọ bụ na onye isi anyị na-akwakọta n'ala anyị onwe anyị ole ihe anyị ga-eme ole otu anyị ga-eme ole otu ọ gaji edere anyị n'ebe a ka onye nwe anyị Jizọs Kraịst malitere na-agbanwe umesị ụmụ m ndị oru ndị na-eso ụzọ m ka obi unu ghara ịlọ mmiri. O nwere ihe mere. Gịnị bụ ihe a mere? Ihe a mere bụ na ana m agaje ịga kwadoro unu ebe. Ọ bụrụ na ọ bụghị otu a, ama m agwa unu sis onye ọbụla kwakọrọ laa n'ebe ọ bụ na m na-agaje kwadoro unu ebe, agajekwa m ịbịaghachi ọzọ bịa kpọrọ unu were laa. Hallelujah. Praise the Lord. Ka obi unu ghara ịlọ mmiri. Gịnị ka ọ na-agwa mụ na gị na-abụ na mgbe abalị a bụ na Jizọs Kraịst ọkpara Chineke na-akwasị mụ na gị na-abụ obi ike, na-agwa anyị sị ka obi anyị ghara ịlọ mmiri. Ikekwe n'ihi ihe ndị anyị na-ahụgasị n'ụwa n'ụbọchị dị taa, otu ụwa si na-ete jinjin, otu ọma jijiji dị iche iche si na-adị, oke ọtụtụ tigbuo zọgbuo dị iche iche ka a na-ahụgasị maọbụ na-anụgasị n'ụwa n'ụbọchị dị taa. Iwe na-asị anyị ka obi unu ghara ịlọ mmiri ụmụ m, n'ihi na ana m abịa, ana m agakwa ka ndoziere unu ebe. Ọ bụ na ndozichere unu ebe, unu ga-apụ site na tigbuo zọgbuo dị iche iche nke dị n'ụwa, site n'oke anya mmiri a, site n'oke ọtụtụ obi ọlụlọ mmiri dị iche iche nke a na-ahụgasị n'ụwa. Agaje m ịbịa bịa kpọrọ unu ewe bịa soro m nọrọ n'ebe ahụ nke m nọ, ebe akwa na-agaghị adị, ebe iru uju na-agaghị adị, ebe tigbuo zọgbuo na-agaghị adị, ebe iro na ọgọ na-agaghị adị. Okwu a onye nwe Jizọs Kraịst na-agwa anyị. Olee the particular people ndị ọ na-agwa okwu a? Ndị ọ na-agwa okwu a bụ ndị kwere n'aha onye nwe anyị Jizọs Kraịst. Ndị a ndị kwenyere n'okwu Chineke, ebe okwu Chineke si gasị ebe okwu Chineke sịkwa gasị n'okwu Chineke si gị ezula ori, gị ewejisi ike, nọgidesie ike na ndụ nke ezula ori. Ndị a bụ ndị Jizọs Kraịst na-agwa okwu sị ka obi unu ghara ịlọ mmiri. Ma ọ bụrụ na ịbụ onye na-ezu ori, ma ọ bụrụ na ịbụ onye na-adịghị aga njem dịka okwu Chineke si wee dị, obi kwesịrị ịlọ gị mmiri. N'ihi na mgbe onye ohi na-aga ka ọ gaga zụrụ ihe mmadụ na-abụghị nke ya, obi na-alọ ya mmiri. N'ihi na ikekwe ụbọchị ahụ nwere ike bụrụ ụbọchị ikpeazụ ya, ewee tigbuo ya. Hallelujah. Ma ndị nke kwere ekwe, ndị kwere n'okwu nke Chineke na Jizọs Kraịst sị ka obi ghara ịlọ unu mmiri. Unu ezula ori, anyị ejisi ike jikwata onwe anyị. Unu akwala iko, anyị wee ji isi ike jikwata onwe anyị. At the long run, we shall earn eternal life. Ma ọ bụrụ na ị bụkwa na onye na-adịghị anụ okwu Chineke, ịbụ onye na-anụ okwu Chineke ma ị dịghị eji ya eme ihe, obi kwesịrị ịlọ gị mmiri. N'ihi na everyday bụ nke onye ohi, ma otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Otu akụkụ abụọ anyị ji na-asị ma Jizọs bịa ile ndị ya ọlụ n'ehihie ma ọ bụ n'abalị, ọ ga-ahụ anyị ezi ndị ya ka anyị nọ na nche jide ọkụ anyị na-enwu na-echere maka ọbịbịa nke onye nwe anyị Jizọs Kraịst. Nke bụ na gị onwe gị, mụ onwe m, nwa nke Chineke, isiokwu a na-echetara mụ na gị na-abụ na nchere oge a na-abịa, na ọbịbịa nke onye nwe anyị Jizọs Kraịst na-abịa, na mụ na gị na-abụ kwesịrị ịbụ ndị ga-ejikere onwe anyị. Ọ bụ na anyị jikere onwe anyị nke ọma, wee sị ebe okwu Chineke si sịkwa ebe okwu Chineke si behold, anyị na-eso na ndị a ndị Jizọs Kraịst na-agwa okwu na mgbe abalị a ndị ọsị ka obi unu ghara ịlọ mmiri. Mgbe ọ bụkwadị na ịbụ onye na-adịghị ekwenyere okwu Chineke, obi kwesịrị ịlọ gị mmiri. N'ihi na na-emesịa njem mmadụ dị otu a, ọ na-aga ịkwụsị ya n'ọkụ ala mmụọ. Ma anyị na-arịọ na mgbe abalị a, dịka okwu a na-ada, ga-eweju onwe gị ajụjụ sị olee ebe m nọ? Nso na ndị a na-anụ okwu Chineke ma mee ya eme, ka m so na ndị a ndị na-anụ okwu Chineke ha adịghị eme ya eme. N'okwu Chineke sị gị nwanne m, hụ nwanne gị n'anya, akpọla nwanne gị asị, mee ka ọ dị na mma dị n'etiti ezinụlọ ebe ị nọ, mee ka ọ dị na mma dị na nzukọ ebe ị na-efe Chineke na ofufe. Ikekwe emesịa
ezi ndụ ndị a adịghị n'ime gị, ị kwesịrị ịkwa ụta. Ị kwesịrị ịkwa ụta. Ị kwesịrị ịma na iso na ndị obi ga-alọ mmiri. Obi kwesịrị ịlọ gị mmiri n'ihi na ị na-aga inweta ihe otiti dị egwu. Ma ọ bụkwa na isoro okwu Chineke na-eme ka udo na-achị, na-eme ka ịhụnanya na-adị, na-eme ka ọganihu dị. Ihe ọma mere nwanne gị, obi na-atọ gị. Ihe gbasara ịgwọ nsị ga-eweso aka gị n'ime ya. Ịhụ ihe ga-akpata ọdịda nwanne gị ga-eweso aka n'ime ya. Ma na-eme ka udo chịa, ma na-eme ka ọṅụ dị, ma na-eme ka ihe banyere nwanne gị na-emetụ gị n'obi. Behold, ị ga-eso na ndị a Jizọs Kraịst na-agwa ka obi ghara ịlọ ha mmiri, ndị ma emesịa ha ga-eso wee biri n'alaeze nke Onyenwe anyị Jizọs Kraịst. Ka anyị were okwu a gbaa onwe anyị ume na mgbe awa dịka mmụọ nsọ Chineke na-aga n'iru na-akọwa ya karịa. Mgbe mmụọ na obi na olu nke mmadụ na-akwụsị, ka olu nke Chineke gawa n'iru gwawa mụ na gị na-abụ okwu, so that n'ikpeazụ anyị ga-eso na ndị mere okwu Chineke eme, ndị obi na-agaghị alọ mmiri, ndị Kraịst anyị ga-akpọrọ wee laa n'alaeze ya nke ebighị ebi. Haleluya. Ka anyị kpere Chineke. Ị chọrọ udo, ezi udo, udo nke dị ebube, wee ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ ọṅụ, ezi ọṅụ, ọṅụ nke ga-ebuli gị elu, wee ka Jizọs bata n'obi gị. Nwanne m, njọ gị ka ọ ga-ebu, agaghị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebu, agaghị ghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebu, agaghị ghọrọ gị ehihie. Wee ka Jizọs bata n'obi gị. Gwarịọ Chineke na mgbawa ka o were okwu ya doo gị nsọ, n'ihi na okwu ya bụ eziokwu. Gị onye mgbe olu nke mmadụ na-akwụsị, olu nke gị adịghị akwụsị akwụsị, ka olu gị gaa n'iru ịkọwara anyị okwu a karịa, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Chineke ikwu eziokwu, obi dị anyị ụtọ n'uhuruchi a. Ma ọ dị onye ọzọ dị ụtọ, dị m ụtọ, n'ihi na onye anyị kwe n'isi ya bịa ebe a gafere 100 years. N'ụwa na ugbu a, ọ bụ ihe siri ike mmadụ iru 70. Na mmadụ gafere 70, 80, 90, 100 plus. Ọ amara si n'aka gị. Anyị mere anyị si Chineke, onye ka anyị bụ? I mere anyị ihe anyị na-epụghị imere onwe anyị. Ya mere onye eluigwe nke atọ, anyị ji dada anyị a na-eje dịka ihe ịrịọ arịrịọ nye anyị onwe anyị. Chineke biko ka o metụrụ n'obi imere anyị amara, ka ọ ga-abụ Chineke na ndụkọ anyị ga-adị ndụ nke ahụ siri ike n'afọ na-erukwe afọ tupu 100 years. Nke anyị ga-ahụ ụmụ anyị.
good years plus. Oh, a blessing to this family. Oh, a thing of joy. Oh, we hear Kenyeregi. Let me be man here. Chile Kopna, Uluofoegbu, and Onuekwuzunma. And a Mario, the Biniqueka talk. No, Yereha. Amen. God's here. Amen. What is in 100 years plus? I did to Chineke. Give me what I hope be better. Now, when you hear what I don't even add. Nina, only when I get. Now, when you hear from the world, all this is a rapid. Other gaffos. Then I know. Not look at her. Say, Halaka, I got a post to me. Now, Jesus. Say, when you want another, I got a post to me. You might want Chineke. I couldn't help you. I wrote in a camp. Kahan Hotagi, Kahan Efegi, Kahan Abelegi, Nika Apostle by Nabalia. They say, I need to Uluofoegbu. I need to Uluofoegbu. I said, Onya Naga Tuegu, Onya Mana Jesus Christ, Bunaya, Buresia, they may not choro. Then Anamaro, there's no la. Habla gave me heart to Egu. Organization of Raha Jesus. But say, I know to do. Momo. Momo, Ode Hanama, na Kemna, na Kopara, na Kemonso. Nyamai ezinụlọ nyere anyị ọjị anyị ụfọdụ anaghị aka ike gọziri anyị ọ bụrụ ịdị nsọ na ndụ anyị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ.
our children and to me I remember to you're my breath when I'm hungry. You're my shelter from trouble. You're my anchor in life's ocean. But most of all, you're my best friend. Subversion. When I need hope and inspiration, you're always strong. When I'm bad and weak, I could search this whole wide world is to do everything where I are inside. You're my breath when I'm hungry. You're my shelter from trouble. You're my anchor in life's ocean. Most of all, you're my best friend. You're my breath when I'm hungry. You're my shelter from trouble. You're my anchor in life's ocean. But most of all, you're my best friend. If I get bored and haunted and far from what I feel, if I feel there's nothing I can do for it must be love, oh, it must be love. That's what I just found that I can do. You must be clear, I've been dreaming of. Oh, what a feeling of love.
fall like a sparrow, fly like a dove. You must be the dream I've been dreaming of. Oh, I feel it is gathering tonight. I just want you to hear the hand while we do the song, The Gambler by Kenny Rogers. And there. Come on, let me feel your hand from this level. Let me feel your hand. Let me feel it. I want to feel all of you. Let me feel your hand. Let me see your hand from here. Your hand in here. All right, from this side. Come on. Let me feel your hand. Let me feel your hand. Let me feel your hand from this level. On the summer day, on the train about to go away. Made all we had to gamble. When we go to Charlie, so we to Charlie, sir. And we do ride the darkness. But I'm a Robert Turker. Let me feel your hand. Let me feel you. Come on. I'm a gambler. If you don't have a gambler, I am a gambler. And I drink whiskey as well. Come on. I take my whiskey. I love whiskey. And I get this level. I love whiskey. I love whiskey. I'm a gambler. On the road, summer's eve. On the train, but no way. Made all with the gambler. When we both too tired to sleep. So we too tired on the third. And the window right in darkness. But I'm a Roman circus. I began to sleep. He says, so now made my life. I don't really in people's faces. The way I want the girls way. Or the way they hear their right. Or if you don't mama see. I can see you got the words. Or a taste of the whiskey. I give you sound advice. So I handed him my bottle. And he dreamed down my last swallow. And he found the cigarette. Asked me for a light. And the man got dead to quiet. And his fist lost all his pressure. If you're gonna play the game, boy, gotta learn to play. You got nowhere to go down. Nowhere to go down. Nowhere to walk away. Nowhere to run. You lay down to body. Sitting by the table. You'll be climbing all the county. What a thing is on. Come on. Go ahead. On the world is someone's here. On the train about to go away. Made all with the gamble. When we go too tired to sleep. So we too tired on the third. On the window around the darkness. Put on the Roman turban. And again to sleep. You say so now with my life. On the reading people's faces. The way you want the curse way. On the way they feel to the right. So if you don't mind say, I can see you right. Or it tastes of the whiskey. And nothing. He says so now with my life. I don't really people's faces. The way you want the cars away. By the way they give you right. So if you mind say, I can see you now the whiskey. Or it tastes of the whiskey. You stand you got room and Buddha. Room and the Buddha.
beautiful. Lord, the way you find it. Lord, the way you walk. Amen. Come on. You got go and hold on. Go and hold on. Go and walk away. Go and run. You have to see the corner. And she don't have to wait. We need to ride.
Mungkin banyak, mungkin banyak.